Ụmụnne m toruo nụ ntị unu ala. Ụmụnne m ọ na-enwekwarechi ha nwanne ọnụ nwanyị mba nnọ awụchasịala m eyi. Onye hụrụ ụzọ ọma ya eji nwanne ya ma ọ nwe ihe ọjọọ. E nwere ihe a na-asị tested and proven, of course. Ọwụ na ị nọ ebe a, ị nwere ala, ị zụrụ ala, ọ na-ekele ihe nna ọnụ ka ị ketere. Ala not your name. Toruo ntị ala ka ịhụ ihe ị ga-eme. Anọ m otu nwanne nwoke akpọ m na fon si m nwanyị mba nọ m za. Ya sị m na ọ mmadụ ka a na-arịa, mana ndị a na-arịa amahụ na onye na chi eso. Ụjọ na-atụ ya. Na ya esi na polygamous family. Eke ihe nna ha ka ya elu na mma ya nwoke nta na enweghị onye nyere ya, enweghị onye ka egiri ya ala. Asị ya sọt onwe na mmanya kenta ndị nna ha nwụọna. Nwunye ke mbụ ka abụọ na ka atọ eke ihe nna ha niile. Mmanya wụ ka anọ. Enweghị onye kwere eke ego ya anything. Mmanya ebe na ha gbara ya jọ nga na ha kwakege because ya nwoke nta. Ka ishi azọ some elders zụọ mee ụtago aga ha na-akọcha ori ọnụ. Ọ sị ya nọrọ nga were iwe sị mmanya ya sị ya na ya bịawa. Ya kpọrọ mmanya ga renti ụlọ desa mmanya ebe ahụ chụrụ ego gawa na nwanyị mba nọ nza ya jan ma ọwa na lahaji bụ ego ya ya na lahaji eme agri n'ihi na ọ tụrụ mpa ya ka eji mara ka ya ji mata data lahaji ya na lahaji abịa like ya na ya badị na mma ya gwa lahaji na enyi dịrị ego ole dị otu a alahaji agwa ya sị na ya trọst na mmụọ ya na agwa ya sị enye ya this money. Mmụọ ya na-agwa ya na enye ya this money na ya ga-enyekwana ya the money. Ọsọ alahaji ewere ego nụtara nye ya gwa alahaji ka ya na ya bụ nwere written agreement. Alahaji si ya no na ya gawa na o nweta the money n'ọbịa kelee ma ọ chọtakwa no problem. Ọ sị ya ga-emeji akwụkwọ na otu esi hapụga kọntrị ya na ya hapụla kọntrị nọ ọ gbawa mbọ. Nwanyị mba nọ nza ya si ebute ego mbute na ya dọtara ego na mbi lo na village cheke ndị nwere ala for sale. Link ya up na community ndị nwere ala ha for sale. Ya zụọ the other one 10 plots gba ya fence ti ya gate. Contractor engineer gwa ya ihe ọ ga-arụ ibido ọrụ dị. Akpọ ha na ọ na ya dị interested na enwere ebe ọzọ ala pụtara na ya bịa ya ruo ebe a so how many plots asị ya na nke a na 4 ya zụọ kwụọ ụgwọ. Nwanyị mba nọ nzọ si azụ ala anụta mana o nwere ihe ya na-eme n'ala ahụ and ọkwa na ntụziaka mmanya ka ya jiri mee datị nọ mmanya gwara ya mee ihe ya na ya meke na mgbe ọbụla ya zụchara ala akwụ ụgwọ ala ahụ na ya na-aga na 4 corners of the land ga create a holes were nnu wegere were ose ọjị 4 eke orie afọ nkwọ wegere were galik pegere gbara ụkwụ nkịtị gọngọngọ chịrị aja na ala anụ ntara si na ihe na ọwa ala ya eji ego ya zụ na enwe ya na ala na ala nọ nke ya na ya zụrụ ya na ọwa ala not to his name na ya otu na ya ga-apụ na ya ma na ụkwụ ọjọọ ma ụkwụ ọma ga-azụrụ abịa na ụkwụ ọbụla zọbatara ebe a ya wụrụ ụkwụ ọma nke ọma ga-eso ya wụrụ ụkwụ ọjọọ batara ebe a anybody ga-apụta na ọ na-eliri ya ihe na ọ wụrụ onye eliri ihe ọbụla ọ na-eli ebe a ya nọrọ na ọkwa na ọwa onye eliri na ihe ọbụla ọ na-eli ebe a Chineke okike kere ihe niile sode ya agba ilo sode ya eke orie afọ na nkwọ sode ya nnu sode ya. Ọ si ekwucha ya wụsa aja anụ ntara kwụchie before abịa ntị bịa kọwa akụkọ idevelop ebe ahụ na ya mere na ka ebe ụlọ gaga on mekwa ya na the other empty land nọ ya ka ya manyere na plan laghachi ebe ya nọ gbopụga mmanya from ebe ọ nọ ga dewe na bigger house lụkwadekwe nwanyị ya na mmanya nọ na mmanya na-enye nsogbu na nwunye na mmanya nọ ya nọzi ebe ya nọ receive call from onye from mma mụrụ ya mmanya na-achị
ya sị m mana na o winere lọtrị ka ọ were lee ka o kpere na-achị ọ gwawa na ihe onye iro na-amaghị onye na chi eso ya na chi eso na ya na ugbu nwunye di ha nwunye di ya wụ nwunye nna ya akpọwa ya na fon si ya biko bịa na nsogbu na ọ dị ya jụọ sị nsogbu na-ebe ekwenụ na nsogbu ọwụ nọ nwunye ka ishikwenụ ya sị na ọ wụ ebe a ka ezigbote nsogbu nọ na ezigbote nsogbu na ọ dị asọ gịnị kwanụ nsogbu dị na ọ gịnị mere ya sị na oji ahụ na ọ nọkwekwala anwụna na ọsọ kpoo ya kpoo nwa ya rịọ ha mgbaghara rịọ ha gịnị ka ị mere ọ gịnị mere na gịnị ole ihe mgbaghara rịọ ga gịnị mere na ọnwụ na ihe a ga-ekwu na fon na mgbe o loro ya jụọ ya sọ dịbe na oredi ikwu ihe ọwụ na kelegbo ya gwagagwaga na nwa ya nwoke nọ na ya zara ya kọlụ na ọ mana iwe ga-ewe na mgbe ọ dịrị dị ikwu ihe o ji eruladla nwa ya ga-eji maga plen lowe Nigeria because of nwunye nna ya ka ishi na ọma o chekwara echemakwu ihe ka okwu gị mgbe ka o jiri sị biko na ngwere onye na adreesị ebe ha bi ka ha bịawa ya gbanyụọ ya fon na ntị ya na ọha fon ya eri nge onye kpọrọ one of the elders from their community kpọọ ya si ya biko na ya ma na iwe ya dị ọkụ na ihe ọ na-agaghị ichefukwewo emekwara elu emerala na ọ wee member of this community ma ya ma nwa ya na ihe chọrọ ịgara ọngụ na ya biko lọta ka a mara ihe a ga-eme egwe sị na ọ gịnị na-agara ọngụ gịnị ga-agara ọngụ na ya na ụmụ ya zuru oke na-enwe onyinye tụgara enwe onyinye ya na ya kwa ha ekele ha enwe ka ha ga-eri ya na ihe ọ na-agakwanụrụ ọngụ ọwụkwanụ ngịrị gara na ha eliele di ha na ọwụ gịnị ihe na-agara ọngụ gụ ihe na-agara ọngụ ihe na-agara ọngụ eme onyinye na ya lụga na ha achọghị ịgwa ihe mere mgbe ha dịrị dị ịgwa ihe mere na ya ga-alụta na ya wụghị onye ga Jizọs kpo ya nwa ya na moto luwe ọ ya kpowa nwa ya so lowe nwa ya ga-ala ka ịma ihe okwu elu gị mgbe ka ha ji gbagha ọnụ aka na nwunye die mma ya kogere ihe mgbe na nwunye die mgbe ka ha kọwaziri na nwunye die gara na ala anọ ntara ka MTA nọ gaga ili ijuga ihe dị ya nga ka ọ ga na-eliga agwụ ọ mmadụ ihe tọrọ ya atọ a na-ajụ sọ gịnị tọrọ ngọ n'ọkwụ ya sịkata ọgwụ agwụ ha sị mba na ihe na wara agwụ na amụta ga-eshi a na-eshetiri ihe na-awụ ha agwụ ọnụ ihe na-awụ ha agwụ gịnị wụ ihe na everyday ụkwụ na-ere na ndị na-ele poison abịa bịa les na ọwụ ha agwọ na ihe awụ ha agwọ ọwụ ha agwọ ọwụ ha akpị na ọwụrụ agwọ enyechana ya ọgwụ agwọ mgbe asị abịara nga abịa eburu eburu abịara n'ọrụ dati young man bịa eburu bulala ya na-eti ọgịnị ụkwụ aṅụrụ ga-agụji kpada gụjie ego m gbajie ọgịnị asị ọ ga-awa na agwọ ewere ihe eriri kebishie n'ụkwụ ndị gara bute ewere eriri ke n'ụkwụ ya sị ihe ata ọgịnị tara ya ma ihe ọwụ ele ọnụ detin onye ụfọdụ hụrụ ọnụ detin sị ihe ha awụ ha anụ agwọ na ọwụ ha eze agwọ na ha mara eze akpọ ndị ọrụ na-enye ọgwụ agwọ asị ihe awụ ha eze agwọ na otu ọkwa ahụ chidịrịkwa na ọwụ hụ ihe awụ poison agwọ stil enyekwa ya udu enyekwa ya ọgwụ agwọ enyekwa ya antivenom mana otu okwe eregide ere utechacha na mpata ọkwa skin ya bịa bịa dapem daa n'ala ka skin ya bịa dapem daa n'ala enwedo otu esi agwụ ya mgbe aka jụwakwara na esi ebe ahụ agakwara na gege eburu ṅụ ihe ha wụnụ ha ala ṅụ ọnwụ ha ala nwa ṅụ ihe akwala dis family unu nwanne unu a nwunye dị unu na-eke ege ihe akwala nwa ya anọ ntara gara azụ ị gakwara na nga agịga ime nọ ma ihe na ugbu ata ṅụ mgbe ka o ji tiwesị ha gbagharị na ọwa aka ọrụ ekweso na ya gara gị ili ihe nga ana ya gara gị ili ihe ka o si otu dan otu o si agbaga speed ihekwa igwe bibi arụ ga na dis other one na kelugbe agba ha nkịta obido arụwa na ihe mere ya ka ọ hapụ iche gị ihu ebe bịa arụwa ihe ọbụla ka ọ ga fesi ebe ọrụ ga na ọwa anya ụfụ shifrọm aka ọrụ ekwensu si gbaghara ya na ndị iwe ya wo na otu ọ nọ n'ala bekee na nwa ya nwoke akpọkọtala ya tiri ya akwụkwọ ka ya bịawa ọ chọghị iti gị na ọgbadoba nwa ya anụ ntarazụ ya na arụ na mma na ọkwa iwe ya ejiri gawa n'ala ya na ọkwa iwe sukpuo ya rịọ ya mgbaghara ọgodo ma ya ga-anwụ ka ya rịọ ya mgbaghara ma na-anwụ ụmụnne m na-anụkwa mgbe aka m ji jụwa nwanne anyị nwoke si ihe ka ikoga n'ugbo ikoga fim ka ya asị m nwee mba nọ na ya ka n'ala bekee na ọ ga-eregide na ihe ahụ kpọrọ ya na ọ bụ akakpa ụmụ mmụọ na ọ wụghị ya na ọ gara ọ trespasịrị na ihe a nwere ike ịwụ mpa ha kpọrọ ha tọrọ ya datin n'ihi na mpa ha hụrụ ya mma ya n'anya mma ya nke ntakịrị the three wives ha ekonive gaga meet lọya nwe ha mere wit lọya aha ya anọ na wil ha eke ihe ha mee ihe mere ya agụọ wil ahụ ya nwe not even otu ọbụ ọkwụ ala ụlọ ebe ihe ndị property mpa ya na-enwe ka ya ketara ya ewepụkwa asa na abịa na asa lọya we ha ọwa igbo sa ahụ ịhụ nwoke ji nwaanyị atọ gị gwe nwekwa isi ha atọ ekonive otu geta gbachake ya ga zụrụzi ala
ọ gawakwa n'ala ya ga liwere ehi na-emege gịnị ya shi ha ala bekee bịa kpọrọ nwa ya nwoke wo half brother step brother kpọta ha ya ala bekee ka ọ gawara n'ala gị lirie na ọ ga-eregide na ya chọrọ ịnọ mgbe a so rerutele n'olu ya na o ruteghala n'olu igbo ya mara na yes ore at least ma obi ya ma ana ma kidney na everything o recha na ihe ụfọdụ iwe olu ya na o reghala ọnụ ya reghala ya elowezie bịa witness olili ya ụmụnne m ahụ m ọnụ m ji ọ ka gwụrụ m n'ọnụ na ya amaghị what to do na m kọsaderele mba ụwa na m jụderele mba ụwa na ihe na ugbu a wọtụrụ ya nwe ịmaga plan gawa na ya na-aga ile nwaanyị a na ihe ha kọgadi ahụ na ya bịa bikwasị aka gwa ya na ya gbagharala ya na ya ga-enwere onwe na ihe oli m jụwa esi biko eweliwe ihe ọwa olikwere na oliele elie ka o jie n'aka ihe tara ya ata ya ya sị na ihe ha ga-ajụwa ya na ihe ya mawo oliri eli oli ya eli ma ihe ma ihe oliri aghọọlara ya agwọtọrọ mbe na ha atọọla onwe ha ebe ahụ ụmụnne m ka enye m ọnụ ọ sị m bịa gwa ọnụ m jụderele ya ọnụ na ihe na ugbu a wọtụ ya nwe ịmaga na plan lawa na ya na-aga ịhụ nwaanyị ahụ ka ọ ya nọrọ onwe n'ihi na ihe ndị ya na ha lụgawo ụmụ mmụọ ndị omekiri na onwe ihe mere na ọ ya nwa onye bịara butere ya butegere ya ọnwụ n'ụlọ ya n'ala ya even though na ha eriwere ekewe oke nna ya ha bịakwa na nke na ya ji ego ezo bịa nga bịa iliri na ihe na ugbu a wọtụrụ ya nwe ịmaga na plan lowa ụmụnne m ọhịa ọsọ m jụọ ọnụ mana the main thing again m chọrọ ịgwa n'ụwa ụnụ ahụ na ihe ọsọ mere n'ala ya bụ ọ zụrụ ala ịnọ ngala ị nwere ala jisikwa ike ga-eme ya mana ihe m chọrọ ịgwa na ọkwa na enwere onye iliri mbụ ọwụ na enwere onye fere enwere onye gara aga mee dibịa gwọra m ewere gbuo anwakwala anwa mee ihe na nwanne ya nwoke sobere m lekwa ọnwụ mana ọ bụrụ na aka gị dị ọcha ga-ekpata ego zụta ala ịzụrụ azụ iketere na ihe nna gị ịma ihe na dis guy mere mekwe ya n'ihi na asụ ụzọ mara mma onye ahụ ya eji ibe ya enwekwa ha ọgwụ ọgwụrụ ọkwa ose ọjị Chineke kekwara nnu Chineke kere galik Chineke kere gwuo ala 4 corners of great holes na 4 corners of the land gị wee jo distance ọsa gba ilu 4 eke ori afọ nkwọ wee ya 4 wee nnu wee galik kwụrụzie ntụrụ aja anụ tara gbara ụkwụ ala gị ju ogo ọgwụkwala ihe o jiri shiere onye iro ya ọnya onye iro ya ga nga ncha ihe ọ marụ mma ka eṅomiri ya ana m ana ịwa nnu this guy wara nnu ka n'ụdị ọzọ ọgwụ ọkọrọla ya onye ọbụla tụrụ anyị ala n'ihi na ndị iro dị too much ọ ngọ ha nọ m n'ọnụ ọ sị m ji ọnụ si ihe na ọwụ ọtụrụ ya oruru ya nwe ịmaga na plan lụọ gị hụ nwaanyị ahụ ajụjụ ka ọ sị m ji ọnụ onye ọbụla kwuo uche obi ya ọ ngọ ha nọ m n'ọnụ udo dịrị ọnụ